I'm Honorable Chijoke Ejeji, President General Ekliyaka Autonomous Community, and also the Publicity Secretary, Nzuko Obodoukwu Clan Capital Committee, and Assistant Secretary as well. So, Jim Hera na ekele Chineke n'ụbọchị nke taa maka ntupe ịrụ eke ọhụrụ ndụ nna anyị mgbe agbalị na-arụ eke mgbe ha rụrụ eke ugbuazi anyị na-etizi ya ugo iji mee ka ọ dị mma dịka ahịa ndị ọzọ dịkwa gbara gburugburu. Eji m ohere wee na-asị ndị Obodoukwu Clan bi ebe dị iche iche ma ndị bi diaspora ma ndị bi Nigeria ha nye support ha. Ọnwụ ofe asụsụ ofe dịkwa ma ya ma isi n'ọhịa. No. Give us your constructive criticism. Gabana, the administration and the clan Uru. I actually sitting on the fence. Come to the game and share the pains and joys with us. Ubojita woboji mawuro nwaya. Yoje mawuro nwaya wana eke okpotorokpo. Ka na chozi ka ọ dị ka eke ahịa ugbu a, modern market with shopping complex, in a modern edifice. Our dream the Kakon, and that dream is coming to fulfillment today by this level of foundation ceremony. One member representative in the House State House Assembly, Bonyem Bera Mezueya, and so Kwabu Hong and ya bụ ihe dịka anyị dịzị ka ndị nna anyị dupụrụ anyị ga-eji okwu gbawa ụzọ na site na taa gaba anyị ma na ọrụ ebirila anọtụ ebidoro ekwenye m na Chineke nọnyere anyị ọ ga-ahụ na ọrụ ama kwesị until ya da accomplish so that the final ceremony will follow just like other people prayed for today. Ọkwa ihe a bụ sign of unity. Agbakọ na anyị nọ na isi obi wee ebe anyị siri pụta autonomous community ndị ọzọ si wee pụta isi bụ isi obi Igwe Palace Eze. Yes, Eze Agbakwuribe. Ọ nwere biya ka anyị nọ. Ọ dị significant n'ihi na ọ bụ ebe a ka anyị ncha si wee pulite. So a symbol of unity, a symbol of love, a symbol of understanding, a symbol of cooperation among all the communities that make up this clan. The Ekenonwe is a symbol of unity too, because one of our common assets. It is not only a care that we are striving to uplift. I and we lift a hospital, the clan hospital, the clan secondary school and others. So, but today is for Eke. I'm grateful to God. I'm Chief Safimba Kelechukwu Bagunta, President General, Obodoukwu Autonomous Community. Here today, and I am the treasurer of Obodoukwu clan. Here today, we are and ekelem Chineke na today. Enwere ndị gabo doubting Thomas, but ihe anyị mere today ha ka nkwuru ike ka na doubt, mana egwu anyị agafee na doubting. Ihe anyị mere today bụ ihe ndị nna nna anyị ha ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ megoro. Ha arụ otu ha adịm sure na aṅụrị Obodoukwu ga-enwe today ba aṅụrị ndị mgbe ochie bidoro ahịa anyị na-achọ ịnọgharị today nwere. Anyị na-arịke ndụrụ ya now. The new generation na-arụgharịzi ahịa ka ọ rụzie a modern market. Anyị na-ayọ ndị Obodoukwu na-asị ka ha nye anyị corporation. Ọ bụ na ha ka na-eme doubt, ha shizie na doubting seat ha bilie. Onye na-aba moto na ụgbọ ọga ya. Because enwere ndị ka nwere shop na-ere n'ubedi hụ na-ekwete na ihe a na-emebe eziokwu. Adịm sure na ụgbọ aga na anyị na-ayọkwana ndị Obodoukwu niile ka ha nwee ike nọnyere anyị
obodo ndị ọzọ arụọ n'ahịa nke ha but anyị rụcha awa na abịa lekirizie ihe bụ ahịa obodo ndị ọzọ arụkwana n'ahịa nke ha ụfọdụ enwe nsogbu ụfọdụ enwe nsogbu but nke anyị ji Chineke wee bido ya anyị agaghị enwe nsogbu na-ekele oke izu oke adịkwana happy na the first house member Obodoukwu na-enwe nọ here today mepee ahịa kwekwana anyị nkwa na ahịa ga-aga ọfụma na-ekelekwa onye isi anyị Comrade Ezenwata ọchịchị adịghị izi and mgbe ị na-achị mmadụ ise na ịnọ isi na anụ ọkụ ọ dịghị izi to ịchịkọlụta ha nọ but ijisi ike chịkọlụta ha ahụ nọwụzi ahead and I believe now ahead ka Obodoukwu na-aga na-ekele ndị eze niile na-ekelekwana my PGs and our able secretary ka anyị were ofu obi wee rụọ ike ka ha marakwa na ndị mmanye ka ha họpụtara udo dịrị ọnụ